ntị. Afa m bụ Maazị Chidi Nwanyanwụ. Mana ịchọ ịkpọ m otu oge si wee dị m mma, ịkpọ m Nnabuenyi. Abụ m onye Ụmụanị n'Ọzala, Kano West, Enugu Steeti. Ife anyị na-eme n'ụbọchị ote na-achọ ka m nwee ohere ime ife anyị na-eme taa, na obi dị m aṅụrị n'ebe dị ukwuu. Ife anyị na-eme bụ Isi-Agu Conference. Ọtụtụ n'ime unu amara na anyị ga-eji sọsọ Igbo wee mee ya, mana ife anyị chọrọ ime, achọ ka amakene ma anyị ga-asụ sọsọ Igbo. ndị mkpọtakwa nkafa solu wee mee Isi-Agu Conference a bụ ndị mmarafa akaja n'ife gbasara ife ndị Igbo, ife ndị Igbo emetụta n'obi ya, na-atụfughị oge unu ka anyị banye n'ife anyị ji maka ya wee bịa taa. Ọ bụrụ na ị marọ, nwee ike anya, ọ bụrụ na ị marọ na ndị na-achị obodo Naijiria nwee ka fasi wee kwuo okwu ma ọnọdụ fanọ dịka a ga-asị na onwe otu obi esiro wee jisi afa mmụọ n'ife banyelu iyi afe akpụkpọ agụ afa isi, ma isi agụ, ma arụ ọbụla gbasara agụ. Ịmakwa na akwa bụ akwa ejiri amalụ ndị Igbo. Ya dị mkpa ka anyị tinye ya bụ okwu ọnụ ka anyị malụzie isizi akwa si ebe belu ugo belu, ma nke si bi ebe a sị ka nkwukwa ya, mana ọ bụrụ na nkwu ya gosi na ebe ọ ga-ebe. Isizi anyị na ya ma nyi afe Isi-Agu kọwata na anyị ife ịchọ ka anyị mezie. Dịka nsi wee gwa gị, ndị nchọkafa solu wee tinye ọnụ n'okwu a bụ ndị kajara akaja. A na-akpọlitefa ịghọta ife nji wee sị gị nọ ndị kajara akaja. Mmadụ dịka Prọfesọ Anthony Ejo. Prọfesọ Anthony Ejo bụ onye isi World Igbo Congress. Bụ onye na-elekọta ife gbasara ndị Igbo n'ụwa niile. Prof nọ. Daalụ. Onye ọzọ nọkwa bụ onye kajara akaja n'ife banyalụ ndị Igbo, bụkwa onye ọzọ pụtara akwụkwọ maala ife n'ebe gbagolo agbago, bụ Prof Chidi Osuagwu. Nnukwu Chidi, mana Chidi nke mbụ obele Chidi. Agụ m ndewo, eji ụgwọ ọmụ egwu ji ụgwọ ọmụ n'ofe ọkwa. M ga-eweta ịbụa mee ya ịbụa na ma ọ bụ ịtọ. Prof, happy birthday o. Anwụtụle ya dịrị gị mma. Happy birthday. Daalụ nna m. Tupu anyị agbata aka ka anyị ịma ụwa anyị nọzi n'ime ya kịta, a na-akwanyere ụmụ nwanyị ugwu. Anyị abụrụkwana ndị na-eme ka anyị anọzi na-agba ogbo. Anyị nọ n'ụwa ọfụ kịta. Ya bụ ka m kene oke ada nọ n'etiti anyị, nwaada Stella Mụnachimso Okoye. Ụfam onye azue mmesi ọ ga-akọwala unu ya, ọfam na Ọzala. Nwaada Mụnachimso nọ. Igbo mụrụ m ekene m unu. Daalụ. Onye ọzọ na-achọ ịkpọbata n'okwu a
agwa ngwa unu na onye ọbụla na-ebe akajala akaja onye a bụ Maazị Kanụnta Kanụ. Maazị Kanụnta Kanụ si n'obodo Germany wee na-esonyere anyị n'okwu anyị na-ekwu. Onye a bụkwa na onye otu IPOB, Indigenous People of Biafra. Yanwa bụkwa na onye na-ekwuchitalụ ndị ezinụlọ Kanụ, bụkwa n'ebe nwanne anyị nwoke Maazị Nnamdi Kanụ si. Maazị Kanụnta ọ bụ onye nnukwu okwu, anyị adịghị amabụdị na ọ na ya, mana o nwezighị ihe si wee dị, o wee mezie anyị na-afụzi anya. Maazị Kanụnta ka ahụ ndewo ndị ebe a na-ekele m unu. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Daalụ Maazị Kanụnta. Onye ọzọ m chọọ ịkpọbata n'ọgbọ, ịmara a na-asị na mmadụ kaja akaja, mana nke nyenwa ọ kalizi ife kaja akaja, mana mgbe ncheta ife m ga-akpụ ya ngwa unu. Mana ya anyị na-ekwu maka ya bụ Maazị Tochukwu Ezeoke Njenje Media, onye ejilugo okwu wee jee ụwa niile. O gosigo ọbụ okwu ya kịta efu otu ọ dị. Maazị Ezeoke nọ. Igbo ekene m unu. Daalụ. Nya anyị ga-abanyezi n'ife anyị ji wee bịa taa. Tupu anyị aga n'ihu, Igbo kwenu. Cha Igbo kwenu. Igbo nwanụ. Igbo kachasịanụ. Achọrọ m ebe ọ bụla ị nọ wee na-anụ ife anyị na-eme, wee na-ekili ife anyị na-eme, ị na-eme obi esie gị ike. Ọ bụrụ na ị chọọ iwepụta mmanya, gbanyela onwe gị mmanya, wee na-aṅụ ya, wee na-enwe aṅụrị. O nwere ife na-eme, mgbakọ anyị gbakọ bụ mgbakọ ga-awa anyị nọsịa. Ọ bụ na ofu ugo ka ị tụrụ n'isi, ịtụrụ ugo ịtọ, maka na ụbọchị taa anyị ga-egosi ndị ife anyị na-ewe iwe. Ọ bụrụ na ife ndị Igbo na-eme na-ewebu gị iwe, ịma na ọ ka mma na isi ebe a pụọ, igekwa na ntị, maka ị ga-esịa ntị n'ife ga-eme n'ụbọchị taa, maazị ife ị ga-eme onwe gị. Ọ bụrụ na ị ga-eje debie transfọma ọma, marakwa m. Mana biko, bifo anyị agaba n'iru, achọrọ m ka mkpọbata kene gwala anyị, maka oge anyị na-anụ akụkọ anwa, ọ dịka ọ bụ eziokwu, dịka ọ bụ asị. Onwe mgbe onye si na ọ chọzi ka a na-agụ ụka, anyị ka ga-asị nwekwa mebi nụkọtakwa onye ọzọ asị na onye nwanụ si na ife nwanụ bụ na onye gota ụlọ akụkụ ebe obi, onye a jikwa weghachi ego o ji wee kwụ na ọ chọrọzi ka o bilie ya nso. Anyị ka na-atụ n'egoro ya bụ okwu, a wee nụkwazie na nwanne anyị nwoke ọhamadike Maazị Nnamdi Kanụ, ọ bụrụkwa na onye ụlọikpe jọji bụ onye anyị kwu, mana ndị otu snod DSS ka ọ gịnị ka a na-akpọfa bụ ife si na ọma yi akwa esela isi agụ wee pụta, na onwe otu na o yiri akwa esela isi agụ, na onwe ife nwanne fasi na ọ ga-eme, mana achọrọ m ikwu nke nwa amarọ, maka anyị nọ nọọ ndị ezinụlọ nwanne anyị nwoke bụ ife chitarịa akwa ọ ga-eyi
ma wee sị na ọma yi akwa wee rapụ nwanne anyị nwoke wee bụrụ ofu akwa oyi ọha mmeni ọnwa one ka ọ ka yi. Achọrọ m ịkpọbata nwanne anyị nwoke Maazị Prince Kanu Nta Kanu ka ọ kọwakelele anyị nye ọ bụ onye ezinụlọ nwanne anyị nwoke, ọ kọwakelele anyị okwu anwa si wee jelụ wee pụta nye kwukena anyị nke bụ eziokwu banyere okwu anwa. Biko Maazị Kanu Nta, kedu ife anyị na-anụ, kọwala anyị ka anyị wee malụ ka o si wee bido n'ebe anyị nọ ọsọdụ onye bụ okwu, maka onye fa bụ isi sekpụ ntị. Ndewo na-ekele m ozugbo unu. Nke mbụ, aga m ekele gị Maazị Chidi ihe na iji ohere akpọkọta anyị ndị Igbo taa. Ịnụkwa ihe merenụ ndị ugwu ji si na Nnamdi Kanu agaghị Isi-Agu n'ụlọ ikpe. Dịka onye ọbụla ghọtara, ọ bụ ofu efe ka o yiri isi kemgbe ọnwa 8 ugbu a n'ofu izu ụka. Onye ọka ikpe ekwu mgbe a gara ikpe nke mbụ si na ọ gaghị achọ ka ọ hụ ya n'ụdị akwa ahụ ọzọ ma ọ bịawa. Ihe ziri ozi ka e wetara ya efe ọ ga-eti. Nwanne m nwoke ntakịrị aga-achọta efe esi isi ọdụm n'ihi na ihe anyị yi na-ahụta bụ isi ọdụm. Anyị ga-ebe na nke ahụ ka ya ga-aga wetara efe esiri isi ọdụm gaa ebe ndị nche nọ, ndị DSS ha eleche ya chi mba ha ga-ekwe ya tiri efe a n'ahụ n'ihi na etiri efe a na ọ ga-ebuli mmụọ ya, na ọ ga-etinye ha egwu n'ahụ. Ihe ha kwuru iheru mgbe Nnamdi Kanu gara ụlọ ikpe, nwaanyị onye ọka iwu ajụọ ya sị ya gịnị mere o ji tiri efe a ọzọ. Ya sị na ndị ekweghị ya ka o yiri efe a chịtara ya. Ndị esi ebe ha si mapụta si mba na efe a o yi n'ọwụ efe a na-akpọ Isi-Agu n'ọwụ lion head, n'ihi na ama m otu o si dịrị ọgụ Igbo ka anyị na-asụcha, mana ọ gara dị mma ka asụchikwa ihe a n'okwu bekee ka ndị ọgbara na ha nwee ike ịghọta ihe anyị na-ekwu, n'ihi na o nwere ihe ha nwa ama. Ikekwa anyị nwa ndị onwe anyị bụ ndị Igbo anyị na-amachara ọfụma. So ya ga si adịghị ama na ọ chọrọ iyi efe ndị ebe ha. Ndị DSS apụtachi mba na ọ gaghị eyi efe ndị ebe ha n'ihi na efe ahụ ga-eme ya, in fact na efe ahụ ga-eyi ihe egwu ya, iri ya na ọwụ ihe egwu ka ọ chọrọ ime. Ọ otu esi mee ya chi mba na ọ gaghị eyi efe ahụ, mere onye ọka ikpe ji si ya ngwa na ọ gaghị achọ ka o yiri efe ahụ. Mana ọ nwere mkpụrụ ihe mere ha ji kwuo okwu ahụ, mana mgbe ụfọdụ ndị anya ghọtara. Ana m agụrụsi isi na-ajụ gịnị mere eji kwuo ụdị okwu ahụ. Ma dịka ozugbo anyị na-ebe ọkụ isi ọdụm ka eti a na-esighị isi, anyị etighị Isi-Agu. Ọ ebe anyị gajọọ ya n'ihi na ndị okenye anyị bụ ndị kwesịrị ime ka anyị mara ọdịiche na ebe ọdụm nọ na agụ nọ ha emeghị ya. Ya bụ dịka ihe a na-ekwu, see that not the winner of the war writes the story. So ndị ugwu ejiri aka ha dezie, mana mgbe ọ chọrọ Isi-Agu ahụ ndị arụtụ aka sị mba na ọ gaghị eme ya, n'ihi na ihe mere Nnamdi Kanu ji si na ọ chọrọ Isi-Agu. Mana onye awụ onye ọrụ Chineke, ama mgbe eluigwe eziga ozi si ya lekwa ihe ọ chọrọ iyi ya kpọọ ya. N'ihi na ndị ugwu ma efe ahụ oyi Isi-Agu nwere ihe afra nọ. Amaghị m ma ndị anyị ọmakwa Isi-Agu nwere ihe onwe ime afra nọ, mana ụfọdụ amara. Ọ bụ ndị ugwu ji si mba na ọ bụrụ na otiri efe Isi-Agu ahụ ọ bụ isi ọdụm, ihe ozi ọ na-agbasa wụ ozi ọma Biafra, n'ihi na ama m ụfọdụ n'ime anyị echefugo. O kwere m nghọta mgbe na-adịghị anya abalị ole na ole gara aga, 2017, mgbe m gara pụọ muziọm n'ụlọ
ile anya etu ihe si dịrị ma bịa ga ibe ahụta original coat of arm of Biafra amaghị mmadụ nwere ike icheta ugbu a ọdụm n'ugo n'elu ya na ọ nwere nke eji eje mma see na nwoke Igbo ji arụ eji egbu anụ ọ bụ ihe o mere o ji ndị achị mba na ọ gaghị eti ya n'ihi na ama n'ozi ọ na-agbasa Biafra ọ ndị anyị nghọta n'ihi na agaghị mgbe egbu oge ka m detu ndị ọzọ ohere ikwekwu ọ bụ ime ka ndị Igbo mata n'ezie na ihe gbasara omenala anyị nke ndị Igbo na o nwere ihe jiketere ya na Biafra mana o kwere anyị ghọta na ndị nna anyị ha agwaghị anyị n'ihi na alụchara ọgụ ha echefughị ihe ha kwesịrị ime na-agbagharị chefuzi akụkọ ha ga-akara anyị nwa ụmụ ha isi adịghị ama lekwa ihe mere agụ lekwa ihe ji na-akpa agụ lekwa ihe kwere eti isi agụ a n'ihi na nke ahụ nke mbụ ikekwa anyị na-ekwu ihe gbasara isi agụ mere ike na-arịọ na-asị ndị anyị ndị na-azụ ahịa ihe gbasara akwa site taa gawa na ọ ga-adị mma ka ugbo wetara anyị isi agụ ka ọ hapụ ibe isi ọdụm ka anyị ga na-eti ndị ewu maazị Kanu nta ọkwa na ya ma o ji ifugo ihe o ji wee dị mkpa na anyị na-akpa ụdịrị nkata maka ịma na Igbo si na ikwu amahọ ibe ezi ya o nwere ụmụ obere ihe ikwugasị kịta ikekwa anyị ada afụbu ya n'ụdị ahụ mana ọ dị mma ikwupụtara ya anyị ka ga-alaghachitekwa azụ n'okwu ahụ mana ugbu a na mkpokere nna anyị nọ n'ebe a bụ prọfesọ Anthony Ejiofor prof ife nchọ ka itinyeke n'ọnụ n'okwu a efu n'oge maazị Kanu nta na-ekwu na ọ sị na ndị ọbụ anyị na-afa ma ndị ji nwanne anyị nwoke si na otu o yiri akwa ha chetara na akwa a gosi na onye a emegbu na ọ ga na-eyi egwu na ọ ga-eme ya ọ dị ka onye ịma na mmadụ na-achọ ịpịda ga-apịda ọ na-adị ka a ga-asị na ife a na-eme ada elu gị na-arụ so ka ọ kenela anyị ife ịfụ n'anya bụ omume ndị ji nwanne anyị nwoke mee ka ọ kenela anyị because ka anyị ghọta ka mmadụ na-asị na akwa mmadụ yi na-atụ ya egwu kedụzi ife mma eji atụrụ anyị egwu Igbo abịa Igbo ekene m unu nke onye chinyazelu ka gbuvezi n'oge tube ava Igbo kwenu ka anyị baa n'ife anyị ji maka ya wee bịa Kanu nta ekene mi ọkpa amaka anyị ga-agbakwasị ụkwụ na ya onwekwa ihe ọzọ ikwulu gbasalụ na anyị ji Igbo eme ihe a onwe ofu nwoke one of the ndị isi ndị kala aka n'ọlụ contract ife fukata n'ụlọ ọlụ ọsịfa biko nụ alụkwa ọlụ na-alụ ụlụ na ya ma na-alụ ụlụ kama unu ekwena ka ụlụ karịa ọlụ onye ọgbado na akpịrị nya atụnye Igbo onye ọgbado na akpịrị nya atụnye oyibo ka anyị wee na-aga o nwere ife ụfọdụ ga na-afịa arụ iji oyibo wee kwu ọ daa n'ụdị a anyị alụchanye ya ma na-aga ndị be anyị na-ekwu mụnwa bụ onye ụmụnya na Anambra Oyi local government area ebikwana m Nashville, Tennessee na USA unu anụgo ka a sị na mbụchi na World Igbo Congress ọtụtụ n'ime unu nọ ebe a in fact ka m pụta nene the area fụ ndị nọ ebe a obi sie m ike mma na ife anyị bịara na anyị ga-eme ya ndị be anyị na-ekwu okwu sị na egbe afọla ife obu ome gịnị ogbula akịlịka ọnya bụ ife Naijiria na-eme ndị Biafra tata
ọkwanụ na ofu ụzọ a ka nsi wee na-eneba anya na February 16 mgbe Mike Ozekome send him sinnekwa so mkpọ ọnya ọ bụla ihe a ka a na-akọ mfuzikwe vidiyo release na ka nwa anyị yile efe agụ eji mara anyị wee na-akọ ihe a mana iji gwu na eziokwu onye ka onwe nọ gosiri egwugwu ọ sị onye ife m na-ewe iwe ya biko wegbue nya ọsọkọs nwakpi sugbue nya iwe na-ekwu bụ ndị na-ewelu ndị Igbo iwe ọ ka ọ ga-adịfa aka ga-asụ ha na ana fa ga-eji ana mkpụ ana wee zelu mmiri iji gwa gị eziokwu ka m si wee fụnya bụ ife ọkwa nke ndị ọcha na-akpọ turning point ka ọ bụ unu mana in fact ifu ife na-agazi na ụmụaka anyị a na-anụ di a na-emife dị anya fa na-eyizikwu efe Isi-Agu ya na ọgbọsọ ndị chịrị echichi ma ndị okenye fa na-eyizie nkịta ga-ebili ọkụ n'ọnụ ihe ahụ mee ọ ga-ebili ọnụ mana ka anyị neba anya etu a ka ọ ga-ehitiba like thunderbolt na mgbe mbụ ọ by choice ka a na-eme efe Isi-Agu efe isi ọdụm efe isi enyi ọvịa mmiri na efe enyi ma kịta ọ ga-abụzi required etu nsi wee fụ ya the movement etu a ka ọ ga-esi dị ịba ga down to some facts iji wee gosi unu na ịbụ Igbo amaka Igbo echi niile amụkwa m Igbo na ndụ m ọzọ in fact etukwa m kịta biko Chukwu ị na-eke m ọzọ n'ụwa ọzọ kenyekwa m asị onye Igbo ka mụ na ndị a nọ ebe a na-emekọ adị very proud of it ka m gwa unu ụmụ ụlọ ife na-adị ekwube mgbe ụfọdụ ma nwee opportunity unu mana onye Igbo ndị Igbo way back in obodo arọ a na 1865 ka edela akwụkwọ proposal na West Africa niile n'ọsọsọ ndị Igbo nọ in a position where all it takes ka e wee megin bụrụ obodo a modern economic country 1865 ibe anyị ọkwa 49 years before the amalgamation onye denye bụ akwụkwọ afịa bụ James Africanus Bill Horton 1835 to 1883 unu mana ọ bụ na emele ife ka o si adị mma na ife dịka prọfesọ Isi-Agu aka abụla anyị onye isi na ọhaneze and I defer to him ife gbasara the history of ife na-ekwu ife anyị ịghọtago o publish akwụkwọ a akpọrọ ya the Empire of the Igbo with the requirements necessary for establishing the self-government recommended by the Committee of the House of Commons, 1865, and the vindication of the African race. This proposal included a plan, self-governed independent nation, an army, a currency, support for modern civilization and economic empowerment. Even before the 1865, he were ndị Igbo kalaka ndị Igbo chalacha eji wee chọpụta na fa nwee ike ime ụdị ife a o nwere ọkwa obodo ọzọ na the West Africa niile a sị na fa adịgo ripe ime ụdị ife a ndị Hausa amụ ya ndị Fulani amụ ya ndị anyị na fa na-eme ya ndị Britain mụ ya ọnya ka o ji dịfa mkpa na amanye anyị efe ka anyị welite isi na-akụ anyị mkpọ n'isi oge niile ka ntụ ikwu na azụ ọzọ o nwee fu lọya onye ọkaikpe na Amerịka a na-akpọ ụfọdụ ile papia bụ ewelụkwa prọfesọ ewelụkwa kezinunu ga-amụ uru from afọ ahụ ewelụka ndị niile bụ ndị lọya gụlụ akwụkwọ n'Enugu campus ma nyaba afa emeli elect for life onye Igbo ka ọ bụ na the prestigious United States Council on Foreign Relations onye Igbo onweghịkwa onye Naijiria ọzọ nọ n'ime ebe a na-asị gị na ndị proud ama m ibe na-ekwu unu mana New Jersey tata about 3 ndị Igbo recently ebe few weeks ago emelo appoint to government positions etu esi mee na New Jersey ka o si dị na across United States
anyị na-afa compile list contain ndị a niile. Unu jebe na lab ndị NASA, the National Aeronautics and Space Administration, throughout the United States, ije na California, jebe niile. Evu ndị Igbo nọ na wiliwara anyị ife a na-akpọ jet propulsion technology. Oge ana m edu ụmụ akwụkwọ m akpaghalị mgbe ụfọdụ na-eje in many places enwe nuclear plants. Chọpụta na mba onye Igbo, before you know it, akpọpụta injinia onye nke akpọpụta onye nke bụ onye Igbo, ọfa na-eresivu ndị Igbo dị ife a. Ụmụ akụkọ nkọgo mbụ adamemisi ike ya anytime. Agriculture na-eme kịta, revolutionize agriculture, bụkwa ndị Igbo. Ndị Igbo onye Ọka, unu mana ndị Ọka n'ife eji malụfa bụ ụsụ. The first reaper eji a reap when I harvest crops of the modern world, the first blade dị ya bụ onye Igbo lụrụ ya. Onye akpata na anyị nwe Igbo village na Staunton, Virginia, eso wee jelu ya solukwa na-eje mmemme dị ya kwa arọ. Ndị Igbo unu rapụkwa mma agụlụ gawa, mana ndị ọzọ nwee ndị ife ga-atụnye nya ka nrapụ ụfọdụ. O wee kpochietakwa n'ife nkwu na egbe afọla ife ogu ogwula akị. Ndị Igbo ewepụtara anyị na-akụ anyị mkpọ n'isi oge ọbụla. Unu ma na 1914 na-ekwu maka amalgamation. Anyị Igbo abụrụgo part of the Southern Protectorate mgbe afọ. Mana regardless, Friday 10, 11, mmadụ one sign signature eji mee the amalgamation. Ofu onye Igbo anọrọ ya, ndị Fulani ya, ndị Yoruba ya, ndị ọzọ ifunu ndị John ya, na ndị ọchazi. Kedu ife o gosiri unu? Onwebụ ọlị mgbe anyị bụ part of Nigeria. Ọ ife o gosi. Anyị bụ ndị Biafra before that time. Ivugie. Ndị be anyị, onye ajụjụ ọ na-ajụ onwe ya? Mbanụ, because Nigeria jụrụ anyị tofia kwa anyị ama ajụ onwe anyị. Ivugie. Isi-Agu anyị na-ekwu bụ ife eji mara anyị nọ. Unu anụgo ife anyị bụ na anyị bụ ndị Igbo. Unu anụgo ka Kanu nta kọwa. No, because na anyị ji ife kafa ji na-agba. Ndị anyị na-eme ife eyi egwu. Ndị ụmụ nwoke anyị, ndị ụmụ nwaanyị anyị ncheta riot of 1929. Ụmụ nwaanyị anyị si ike. Ụmụ nwoke anyị na-eme ife siri ike. So agụ, agility, ọdụm, strength, and so on. Ọdụm mmazina. Ọ ife ji mara anyị. Ọ bụzi okpu a na-ekpu nke mme maka afụfụ mkpọ a na-akụ anyị n'isi. Blood na-flow, blood ndị Igbo all over the world. And because of that, ewele okpu mme ndị ichie, ndị mere ife n'obodo, eweli ewe nyefa ọnụ. Ọ bụzi okpu nke a Kanu ntakpu. Unu ma ndị na-eyi ndị ekpe society, ndị na-eme ife afụla anyị ndị siri ike. Onya bụ ife. So fama anyị kpụrụzie nya, anyị yilizie nya pụta. Oke n'ọsọ ngwele n'ọsọ. Ya na anyị ga-ebu n'obi. Ọ ife ndị akpata ndị a ji wee gba mbọ na-eme anyị ife na-eme anyị. Anyị wee ndị Igbo have gone through a whole lot of persecution. Ọbala ndị Igbo na-akwafugheri nne. Enwesị m ndị na-ejela anyị nta, Trinidad and Tobago, the Caribbeans, and ebe niile ọbala ndị Igbo. Na America anyị nọ na ya, ndị Igbo ekpefete welụfa melụfa oru. Ọbala ndị Igbo. Anyị nwesị history connections. The Professor Isi-Agu ga-agwakwa unu maka nke a. Ya na anyị si na ife kpata eji wee na-eso anyị etu ọ bụ because of the sterling qualities of ndị Igbo, because of ife ndị Igbo na-eme afụla anya. Ya bụ Nigeria a na-ekwu ọkwa ndị Igbo bụ na-enwe ya bụ independence. Yoruba akwadoro n'izi, ndị Fulani, ndị Hausa na Fulani akwadoro n'izi. So kee maka ngị nwa na-ege ife anyị na-ekwu. Chidi nwanyanwụ emegokwa ife ọ ga-eme.
kpọkọta anyị ọ na-achọ afọ ọ ga-akpọ njenje midia onu ogene ndị Igbo ọ ife ọ bụ ekene ka m pụọ n'ife unu na-eme ebe ọ bụla unu nọ bụ onye Igbo kedu ife iche maka ife a kedu ife ị ga-eme for your family ezinụlọ gị kedu ife ị ga-eme for your kedu ife ị ga-eme for your ancestral land ana Igbo na-akpọ gị oku tata na ife eji na-achụ anyị bụ maka ife anyị bụ ana anyị ga-asị akwa na o nwere ife ga-eme ka fa pigbuo anyị freedom for Nnamdi freedom Igbo dịbe anyị ekene m unu daalụ nna m ukwu prọfesọ Anthony Ejiofor chairman World Igbo Congress ekene n'ebe dị iche daalụ rinne oge prof na-ekwu okwu na-akọwa mgbe anyị nọgasị n'ebe dị iche iche ndị nọ na Caribbean ndị nọ na ebe dịgasị iche iche mana achọrọ m kpata nna anyị ukwu ọzọ mana ọ sị na nji ya ụgwọ mmanya ya biko onwe onye mma nke ọ ga-ekelụ m aka maka na nra Adam abụrụkwa obele ife mana ndị okenye maka si ekwu okwu ịkwasị gị na ọ na-ada gị nri ofu ọkụkọ ijewela ọkụkọ nwụtalị anyị mgbara na ọ nwere ife ya na ọkụkọ anwa so biko mana onye a nchọ ịkpọbata kịta ka ọ kọwa kenele anyị maka na ịma na o nwere ka esi eme anyị mmụọ na-enye m nsogbu na-asị kedu onye anyị bụ kedu onye m bụ ya Prof Chidi Osuagwu biko kọwa kenelu mụọ bụ onye Igbo kọwa kenelu m onwe m ka m wee ebe nsi wee jelu bịaba na ife mmelụ nji wee dị otu ndị and ife mmelụ ndị a wee na-afụ anyị otu fa si afụ anyị wee na-eme anyị otu fa si eme anyị Prọfesọ Osuagwu. Chidi nwanyị Nwagwu ndewo anyị na ihe ndị ikwu na ibe na-ekwu kama ihe mbụ m ga-ekwu o nwere otu iji kwuo okwu sị nwaanyị ka emekwe nwaanyị achọrọ nke ịghọta sọ n'ala Igbo kemgbe ọkwụ nwaanyị nwere ugwu ha onye a prọfesọ Ejiofor kpọrọ aha bụ James Africanus Bill Horton dere akwụkwọ apọblisi 1868 ọ bụ onye Igbo onwe ya nne ya na nna ya bụ ndị Igbo ndị akpọghachiri azụ n'ohu dowe ha na Sierra Leone Freetown ha nọ ebe a mụọ ya o kwuru si n'obodo niile dị n'ụwa o nweghị ebe ụmụ nwanyị nwere ọkwa dị elu karịa ala Igbo onye o dere n'akwụkwọ ahụ akwụkwọ ya keme nwere akwụkwọ ahụ o ruole 30 agụọla m Igbo ole na ole o kwuru so n'ụwa niile o nweghị ebe ụmụ nwanyị ọkwa ha dị elu dịka ala Igbo ka aha wee otu ma ihe m chọrọ ịjụ ajụjụ bụ o nwere ndị Haiti bịara n'ala Igbo na Jenụwarị bịa Enugu oge ha na-abịa ekwukwe COVID nke a kwuo COVID nke a lee ole ha dị were ha ala a chọrọ eruburu ha igbo ịbịa akụlayo ha ala si COVID nke a kaadị nke a oru oge ha na-ala pụọ na Florida ndị Amerịka eji bee onye isi ha
jụọ ya sị kee ihe ị gara n'ala Igbo. Ọ dị mkpa ka anyị cheba nke a uche n'ihi anyị kwuo sị onye Hausa si azụ n'ala n'akụkụ ụlọ ya, onye Edo si ekwuru okwu Igbo na chọọchị ya, onye nke ekwuo nka, onye nke ekwuo nka ya dị ka ọwụ anyị na ndị Naịjirịa ọzọ nọ n'okwu a. Kekwana ihe gbasara ndị Haiti bịara n'ala Igbo fụọ na Amerịka, ajụọ ha so n'ogara gịnị n'ala Igbo, lee onye isi ha lee dịsi ya kagbuo ya, gwa ya sị ị ga-abata Amerịka afọ 5 gbarịa ụgbọ nwa mkpi. Ọ ebe anyị ga-ebido sawa okwu n'ihi anyị na-eji ekwu sọwa okwu anyị na ndị Naịjirịa. Ya ghọọ ihe si na Isi-Agu fee n'isi kwụra, n'ihi kwụra a na-akpọ ha na-ewu ihe anyị na ha sisiga na Naịjirịa. Ma ọdụm kwere Igbo ọgụ anọ ha na Naịjirịa. Ọ ndị a si nwanne anyị si Haiti si ya ị gara gịnị n'ala Igbo, kagbuo visa ya, gbarịa ụgbọ nwa mkpi. Ka ihe gbasara Amerịka n'ala Igbo, anyị kwesịrị ịjụ ịsa ajụjụ ahụ n'ihi ọwụ mgbalị m na-agbalị kemgbe ịgwa ụmụ anyị ndị chọrọ ka anyị nwere onwe ha si lelarịrị si ndị anyị na ha lụghị ọgụ a awụghị ụkwụra sọwa ọdụm si mba. And ihe mere ụmụnne anyị ndị si Haiti ejiri apụọ na Florida agbara onye isi ha ụgbọ mkpị kagbuo visa ya si ya bara Amerịka afọ 5. Anyị ga-echebara ya uche n'ihi ọnwụ ha ebe ọrịa dịara anyị si. Ihe mere anyị na Naịjirịa oyi ahụ ọrịa akwụ ọwụ ya ọrịa ahụ elekweretara ya. Ileba anya n'akụkọ ọkụ, adịghị ndị Igbo agbara ohu ihe na-ega Brazil ma Mexico ma ọ ebe a ndị Spain na Portugal ndị bidoro ịgba ohu gara. N'ihi ya ndị Igbo ekweghasị gbaa ha n'ohu. Ndị Igbo ere ha ndị ha ọwụzi ma ebidoro ndị ọcha bịa bido ibi na North America, ugwu America a na-akpọ United States ugbu a Canada, abịa hụ sị erekpọla Yoruba, ọhịa eji kpọọ Yoruba slave coast, ụgbọ ndị ohu adịghị ka kpọrọ ndị Igbo. Bight of Benin was slave coast, Bight of Biafra so. A ga-etuzie otu a ga-agbalị nweta ndị Igbo n'ohu. Ihe dịka 1819 ndị ọcha 1619 ndị ọcha abịa were ohu gawa Amerịka, ugwu Amerịka. Ọla 1619 aha ka abịara kwuo okwu otu a ga-eji bịa jigbuo ndị Igbo pụga ha n'ohu. 1620 ndị ọcha abịa gakwuru ndị Benin sị arekpọla ndị bi unu n'akụkụ, unu bịa gawa ụzọ ọdịda anyanwụ
ha ga-bido ebe Lagos ha kpọrọ nwa onye eze Benin ya na-aga achọrọ ahụ owu ebe Lagos otu ejiri chọfụta Lagos otu onye eze Lagos ji nwa onye Benin. So ọwụ ugbu a ebidoro chọrọ mmadụ gawe n'ime ime ka ndị ọcha nyere aka bịa kpọfụnada alakpọ ahụ darọ ha bịa nyere ndị Igbo aka na-enyere bekee aka bịa egidewe ohulala Igbo. Ndị bekee ha kpọrọ ụfọdụ ndị Benin kpọga ha Lagos. Aha eji ọhafịa aga kpọrọ ndị ọhafịa kpọta ebe a ha na-abịa enyere ndị arọ aka ala egide Igbo. Onweghị Igbo rere onwe ha, onweghị Igbo rere onwe ha, onweghị m Igbo rere onwe ha. Ọ dị mkpa ka anyị ghọta ya. Garukwe n'ebe ha ala bekee dị, Igbo ekwe bekee ọgụ n'ihi ohu arụrụ ala. Onye na-agba ohu onye na-amaghị onwe n'ihi ma oge mmiri na-ama ohu ka ọ na-ama onye kpọọ. Ndị Igbo agbarala ohu ike ebido okwe bekee ọgụ ọnwụ ha iru anyị na bekee ka eke akele Haiti elere ha bekee ma British ma Spain banya ma Portugal mechaa ha n'agha ma British ma Spain ma French ma Napoleon kutuse ha gwa nara ha ala ha ekworo ya n'ụwa anyị ụjọ ha dụ akwa n'anya ọwụ ndị isi ojii soro ha na-akpụ anyị. Ndị isi ojii were anyị na ndị odogwu anyị Igbo Grammon Great Igbo Nation, ndị Igbo dị egwu, ndị Igbo dị ebube kwuo sị anyị niile ewu Igbo. Ọha ihe dị ndị ọcha ụjọla ebe anyị nọ. Ha abịakwa n'ebe a n'ihi ndị Igbo nyere aka merie ha n'agha American Civil War. Ihe ekwuela America na-ekwu critical race theory. Ọ because ndị ọcha achọghị ka onye ekwu eziokwu kwuo ihe mere nọ. Ihe ndị Igbo kwere Lincoln ukwu lere ndị ọcha gbagba ohu merie ha. Ọha ihe mere nọ. British dọkwara ndị agba ohu ukwu. Then oge ihe a mere emerie ha. British abịa ebe a bịa na Nigeria bịa na Afrịka bịa iwezi kọtin na ihe niile aha ọ na-ewetala Amerịka. Ndị Igbo agbarala ohu merile ha chụpụ ha. Ha bịa sị ihe a ga-anata n'aka ike chọwa ndị gị nyere ha aka lụọ ọgụ nata ya. Ha bịa ghọọ ndị iberibe ya wụ ndị Hausa onye ekwere kpọ Global Hausa ọha nga ndị agha Naijiria bidoro site na ụbọchị mbụ anyị arụrụ ya. Ndị agha Naijiria egwu ndị Igbo uche ịgha ha na-arụ ọrụ ha ruo taa. Ọ dị mkpa ka anyị ghọta ya. So ihe ndị meziri nnewu nwanne nwoke nne m ahịa nze adịghị ibe mma. Nze adịghị ibe mma. Ibe ka kwe na-asị nze adịghị ibe mma. Ihe ndị a tụghị ụjọ, Isi-Agu atụghị ụjọ, isi ologbola atụghị ụjọ. Ụjọ ndị Igbo dị ha and ụjọ kwesịrị ịdị ha n'ihi ha ga-enye anyị nsogbu, ha ga-emerụ anyị ahụ, pụta ka ha gba ọsọ. Ụnụ anwụchuru. Daalụ nna m ukwu Prọfesọ Chidi Osuagwu.
ịhụna na ịkpọ nwee ebe ụfọdụ ịkpọgara anyị amabụghọdị ihe gbasara ya. Ana m ayọ gị ebe pụrụ iche ka ịlaghachita oge ọzọ na chanel a maka ihe ị ga-akọwara anyị karịa akarị. Nwa ihe ụfọdụ ịlụtụchara aka kịta nke ka nke nghọtafie a na-aghọtafie ma a na-ekwu okwu a na-asị na ndị Igbo asị na ihe na-eme ndị Igbo bụ ihe ha metara onwe ha na ndị niile ha rere oge a na-ere mmadụ wepụta na-akọwa na ndị Igbo awụghị ndị kwadotere bido n'oge ụtụtụ wee mewuduru omume a. Aga m achọ ka ịrụtụcha aka na okwu ahụ maka ihe anyị kwesịrị ịghọta karịa otu esi wee ghọta ya ugbu a. Ma ana m ekene gị n'ebe pụrụ iche. Daalụ Prof. Imeela. Ndewo nọ. Onye ọzọ m ga-akpọbata ugbu a kịta ọ na-afụgo otu Prof si wee kwu mgbe ọ na-ekwu okwu. O wee sị na m bịa rụọ aka n'ihe gbasatara ụmụ nwanyị. Ọ dịka m na-ekwu ya otu dịka a ga-asị na ọ bụghị ihe ndị Igbo dịbu adị eme nọọ ihe a na-eme n'oge agba ọfụ. Prof wee zi m ụzọ n'ebe gbasara okwu ahụ wee sị mba na omume a bụ omume ndị Igbo dịrị na mbụ na-eme na akwụkwọ edere bụ onye Igbo nke erere n'olu n'obodo Amerịka na akwụkwọ dere na 18 something ka ọ kọwara na a gaa na omenala niile a na-eme ụwa dum gba gburugburu na o nweghị ndị na-akwanyere nwaanyị ugwu dịka otu ndị Igbo si akwanyere nwaanyị. O nwere ihe mere eji akwanyere ụmụ nwanyị nọ n'ala Igbo. Ọnwụ na ị maghị ụdịrị mmadụ m ma kana onye zụlitara m bụ nne m bụ ụdịrị nwaanyị Igbo siri ike na-emesi ihe ike ụkwụ ya siri ike na ya bụ enwere m ohere ịfụ otu ụmụ nwaanyị Igbo si eme. Mbịakwana ugbu a onye nke Chineke nna nyere m bụ nwunye m bụkwa n'ezigbo nwaanyị Igbo na-emesi ihe ike siri ike wee bịazie wee nwezie ụmụ nwanne ndị ọ na-abụ nnekata ihe ha na-eme si m edikwa fụshọ na ya bụ nwaanyị ka ha na-eme ihe ebe a na-emesi ihe ike. Achọrọ m ịkpọbata nwa oke ada m nwanyị, nwanne m nwanyị bụ Mụna Okoye. Mụna Okoye a na-agwa gị bụ onye ndị befanịchasị anya kwesịrị ada anyị nwanyị imetago ihe obodo niile ga-agbakọta aka ọnụ wee chie gị echichi wee chie ya ụfam. Ọsonye ahụ bụ onye na-azụ ụfam n'ebe o si wee pụta. Mana ọ bụrụgodu sọsọ nke a, o nwere ihe ọzọ, o nwere nkata mụ na ya kpaa dị na chanel ije ebe ahụ efu ụfọdụ nkwugasị gbasalụ nwaada Mụna Okoye. Onye anyị na-ene anya bụ injinia, onye ahụ nwere doctorate, onye ahụ bụgasị ọtụtụ ife ama nkwube dị maka ya ebe a, mana onye ahụ bụ chief ụfam. Ụfam ana m ekene gị, ndewo. Biko ada m nwanyị, achọrọ m ka ị kọwa kenele anyị ife mee amabụrụ n'ime oge m na-agwa gị ka ị bịa nọnyere anyị, mana ifugo otu Prof si wee sị na ndị Igbo na-akwanyelụ nwaanyị. Kọwa kenele anyị ife ma eji akwanyelụ ụmụ nwaanyị
gosikwa anyị ụmụ nwaanyị ụfọdụ ndị Igbo megolu ife ndị mmadụ nere anyị ma mba na ụmụ nwaanyị ndị Igbo abụrụ ndị eji eme ọnụ. Nwaada hụ n'akụkụ ya. Igbo mụrụ m ekene m unu. Daalụ. Ndị ọkachamara nọ na ọgba taa, ana m ekene unu. Nna bụ enyi nna m, ana m ekene. Daalụ. Obi dị m mma nke ukwuu ịbịa bịa nọnye n'ọgbakọ nke mgbede a nke uhuruchi a. Dịka ihe na-ekwu, mgbe gburu mgbe gboo, mgbe eri nwaanyị bụ ife. Ọ agbara ọfụ oketa anụnwa bụ ihe nwaanyị abụghị ife. A na-aghọli anyị ndị ọkachamara n'ebe a tụtụsịrị aka na ya wee kwuo ya. Mgbe gburu mgbe gboo, ọ ụmụ nwaanyị bụ ihe na-edozi obodo. Ọ ụmụ nwaanyị na-achịkọta. Anyị bụ nne. Anyị bụ nne. Anyị nwa bụ ihe na-achịkọta wee jide obodo aka ọnụ wee mee obodo a na-aga n'iru. Onwe ka ihe dị aṅaa si wee dịba ọgba aghara adị erie nne n'obodo. Ụmụ nwaanyị ga-apụtasị n'ozuo. Ụbọchị bulu gboo, nwaanyị ma ebe ọnọdụ ya dị, nwoke makwa ebe ọnọdụ ya dị, and ha ncha niile na-ejikọta aka ọnụ wee na-alụ ọrụ. Nwaanyị adịghị akparị nwoke, nwoke adịghị akparị nwaanyị. Mana ọsịnsị ndị bịa tinye anyị n'ọnọdụ anyị nọ na ya batara n'Igbo ka obodo si wee ghasasịa. A na-anụzi feminism na nwaanyị ga-ada n'onu nwaanyị, na nwaanyị esopozuru ị na-anụ onu nwaanyị, nọọ nwaanyị ka a ga na-afụ. Ọ bụ asị na anyị Igbo. Ụbọchị bulu gboo ka m si ekwu, ụmụ nwaanyị na-eje afịa. Ụmụ nwaanyị na-anọ afịa. Ụwa anyị nọ n'ime ya bụ ụwa nwaanyị. Mmelụnụ ọtụtụ ihe dị n'anị na omenala ụmụ nwaanyị adịghị eme ya. Ihe ụmụ nwaanyị adịghị eme ya bikọs na ụmụ ana bụ nwaanyị, osimiri bụ nwaanyị, anyanwụ na eze enu bụ nwaanyị. Ọ bụrụ ụmụ nwoke na-eme ya. Mana a bịaziri tata wee kụnye anyị nkụzi kụsara akụsa. Anyị bụ ụmụ nwaanyị ewezielu feminism. Mgbe bulu gboo, feminism bụ na onwe ihe dị aṅaa n'obodo, obodo nọ na ọgba aghara, ife siri ike amụrụ ka esi eme, ụmụ nwaanyị apụta hazie ya, dozie ya bụ ọnọdụ adị mma. Ọnya bụ feminism. Feminism nke tata abụrụzi na nwoke kwụrụ mụnwa kwụrụ gacha. Ada azụ ya azụ. Mgbe oge ruru nwaanyị si gị don't you know I'm your wife, ọ ịmara na m bụ nwaanyị, ọ nwoke asị gị ịmara na ihe aghasa gị aghasa. Ndị nna anyị na-ebe ekwu gị ndị ọ bụla otu a ka ọ dị mgbe gboo. Before ndị ọdụma tinyelu aghara na be anyị ji wee tinye aghara, anụrọ m from akụkọ ndị nna nna m ha kọrọ m na nwoke na-eti nwaanyị ihe. Na-etibelu nwaanyị ihe n'ala Igbo bidoro na 1920s. From 1920 gbagotebe n'ụwa nke anyị nọ kịta. Maka na gịnị? Nwaanyị bụ ihe ji ikenga nwoke. Ọ nwaanyị na-awaka ikenga nwoke, nwoke wee chizuo wee gazie. Mana tata ihe niile ghasaziri. Ihe ụmụ nwaanyị jizi wee na-eturu ugo bụ kedu ezinụlọ na-aghasa, kedu ụmụ nwoke ọ na-edina, kedu ihe ọjọọ dị iche iche emere. Mana ama m na osita adịrị mma na ọ ga-adịrị gaba n'iru. M wee na-ekwukwu ya ebe abụrụ ebe izizi m na-ekwu ya. Ebe ọbụla m jekwelu, ana m agwa ụmụ nwaanyị akwa anyị ka ọ dị n'aka idozi ala Igbo. Maka ka ndị batalụ n'etiti anyị si wee bata n'etiti anyị wee ghara ife niile wee gakọcha wee bụrụ ịyarịme ya. Onye ọbụla na-emezi ka ya mma. Akwa anyị nwa bụ ụmụ nwaanyị ka ọ dịkwara ị na-edozi ya.
ụmụ nwoke na-abụ Chukwu ji wee chọọ m mma. M na-agbazi ha onu na ọ bụrụ sọsọ ozu ka a na-agbazi onu, a na-agbazikwa onye dị ndụ onu. M na-agbazi ha onu na-akụzichere ha na ihe ụfọdụ dị otu a na-ada eme eme. Ụbọchị buru gboo, o nwere nwaanyị a na-akpọ Ụgbabe n'Enugu Ezike. In 1920, she was a king. Emeli Eze, ọ chịrị obodo Enugu Ezike for 16 years. And ndị nwoke anyị na ya, ndị nwoke anyị bụ ihe kwadoro wee bụrụ ya bụ eze wee chi obodo. Maka na o nwere mgbe buru gboo nwaanyị mezu ihe ọ ga-emezu, obodo ụmụ nwoke agbakọtasị ya ngwa ya bịa. Ọ nwaanyị n'ala Igbo ka a na-enye nwaanyị oche nọ n'elu. Mana tata gịnị na-emezi? Nghasa. Feminism nke anyị nwama dịka Aba riot mgbe gboo 1920. Ụmụ nwaanyị anụnwa anwụ ugodem, ikonne, nwanyeru ụwa, kekwafịa, nwanna di ya, na onye isi ha bụ Nnete Okorie. Nnete Okorie jeru nga n'afọ 2 akpọchiri ya n'Okite Akwa. Afọ 2 maka gịnị? Maka mgbe ndị batara n'etiti anyị ji wee bata n'etiti anyị wee were ndị nkịtị niile wee nye ha warrant chiefs. Ana Igbo wee bido wee lee wee ghasaa. Wee nọkete wee si na ụmụ nwaanyị ga-akwụbazi tax. Maka na ụmụ nwaanyị na-agba mbọ, ụmụ nwaanyị Igbo na-agba mbọ. Mgbe buru gboo nwaanyị na-ego ana n'ala Igbo. Nwaanyị na-eketa oke na be nna ya, nwaanyị na-ejere ije eji na-eketa oke na be nna ya. Na ọ nwaanyị jere ije eji bụ ihe a na-ekenye oke na be nna ya, because na oke be nna bụ ngwuru, kindred, ụmụnna bụ ihe nwe ya. So mgbe nwaanyị jere ije eji ama nke ezi oke na be nna ya, maka na ọma mgbu ihe dị na ngwurube nna ya na wee jee na ngwurube onye ọzọ. Mana nwaanyị ọbụla na-anụrọ dị mgbe gboo, ụmụnna na-enye oke nke ya. Ọ bụrụ ife alụ, because na onye ọbụla, ọ bụrụ mmadụ niile ga-eje di. Igbo ndị nna nna anyị ha maka ihe si wee dị, ihe wee dị ọfụma wee mezichete ya obodo wee dị mma. Mana mgbe ndị abata wee fụ na ụmụ nwaanyị Igbo adịrọ ka ụmụ nwaanyị be ha, maka na ụmụ nwaanyị be ha adapụta ezi. Ụmụ nwaanyị be ha dị ka a ga-asị gị ihe egoro oru ha. Mana ala Igbo, ha bịara n'ala Igbo fụ na ụmụ nwaanyị na-echi eze, na ụmụ nwaanyị na-anọ n'ọkwa dị elu. Wee napụsịa ụmụ nwaanyị ngalaba niile, ọgba aghara wee dị n'obodo. Wee welu ndị nkịtị wee mechie ha warrant chief. Ha wee na-eme mpụ na aghụghọ wee dara ala Igbo niile wee gharikoo. Onye kwuo okwu akpụrụ ya kpọchie, onye ma akụgbuo ya. Wee megide ihe ije wee karịa. Nwanyere ụwa n'Oloko na Novemba 1929. Ofu warrant chief wee zie Emeka ya jee na ngwurube nya bụ nwaanyị, maka na nya bụ nwaanyị nwere ọtụtụ ụba ihe rie nne. Wee ruo ebe ahụ wee sị na ya bịara ịbịa gụọ ihe o nwere ọnụ ka wee marụ tax ụtụ a ga na-anazi nya bụ nwaanyị. Already ụmụ nwaanyị agwụgo ha. Ụmụ nwaanyị na mpaghara ọdịda anyanwụ niile, ma ndị Ibibio, ma ndị Efike, ma ndị Anand, ma ndị Ijọ, ma ndị Andoni, ma ndị Ogoni, ha jikọta ọnụ wee si mba n'ọkalịa, because na ụmụ nwoke anyị a na-ekwuzi ha. Ụmụ nwoke anyị ekechichego hụ ike adịrọzi ụmụ nwoke anyị, because onye kwuo akpụrụ ya gbuo, onye kwuo akastretie ya. Ụmụ nwaanyị wee kinye ya bụ Aba women riot a na-ekwu, wee kinye wee demonstrate. Kedu ihe isi ha? O nwere 3 major points ha ji wee pụta nya bụ ngagharị iwe. Nke
mbụ bụ na ha chọrọzi warrant chief ka anyị na-achị azụ na clan heads bụ anyị ma ga-eji aka anyị rọpụta dịka anyị si emebu ya mgbe gburugburu. O so n'ofu ihe ha tiri iwu n'ihe ha ga-eme. Nke ịbụọ, ha wee si na ụmụ nwaanyị ama nkwụnata anya bụ tax a na-ekwu okwu ya. Nke ịtọ wee bụrụ na ndị abata na be anyị adagoru nni anyị na-akọpụta n'ala wee mebisie wee mezie iburu ya pụta afịa. O nwere ozi uru ọ bara, o nwere ozi ihe a na-enweta na ya. Ha wee na-ewetezi nke ha nwa ji wee bịa wee na-emebizi ihe ọrụ ugbo anyị. Ụmụ nwaanyị wee muvuo ije a. Mmadụ anyị ga-ajụke n'onwe anyị mgbe ahụ ekwentị apụtabeghị. Mana kedu ka ụmụ nwaanyị a si wee kọntrol onwe ha na the whole ọdịda anyanwụ wee kwechiri wee miti ụmụ nwa bekee wee sị na ọma mme ndị egburu egbu dị ka aja dị n'ala, not less than 51 women. E wee bụrụ Okorie, nnete Okorie Egba wee jeje tụọ ya nga. Mana mgbe e mechara afọ na-abụ ọ pụtara dịka eze nwanyị wee tụrụ ugo. Ọnya bụ ụdị feminism anyị chọrọ taata. Ọ ụdị ụmụ nwaanyị dị otu a bụ ihe kpara ike mgbe gburugburu. Ha ejeghị mahadum mana ha ma ihe. Ụmụ nwaanyị dị otu a bụ ihe nụrụ agha mgbe ahụ merụ na taata mụ na gị nọ na ụmụ nwaanyị ada akwụzi tax openly. Mana mụ na onwe nke m a na-ana m tax. A na-ana m tax. Mana taata ụwa nke anụ nwaanyị nọ na ya kịta, ụmụ nwaanyị tụkwere ugo dị ka aja dị n'ala. Enwere the first captain, the first Nigerian pilot, Captain Chinyere Kalu. Ọ nwanyị onye Igbo anyị ka ọ bụ. Mmadụ dịka Chioma Ajunwa o tụkwere ugo n'ụzọ nke ya. Anyị nwere mmadụ dịka Stella Okoli Emzo, ọ na-edu ude, ọ nwanyị Igbo. Anyị ekwu onye ofu ọ bụ ezi nwanyị bụ Prọfesọ Ngozi Okonjo-Iweala. Ọnya bụ nwanyị mbụ and onye isi ojii nọgoro n'ọnọdụ ọnụ tata. Ka ọ bụ late Prọfesọ Dorak nyere akwụnufu ka o si wee hazie ọgwụ before na obodo anyị bụ obodo anyị nọ ya. Ahụ na-aya gị ọdịnarị isi ọwụwa na-awa gị, ị ga-ahụgide fensik ngire Panadol ọmanna. Mana mgbe ya bụ nwaanyị bụ Dora pụtara, anyị furu ihe ọrụ rụchaa ya. Ọ dịkwa ka ọ na nke ahụ ezuru mgbe e mekwere ya Minister for Information. Mgbe ọgba aghara a na-amụrụ ka anyị esi medu na Naịjirịa, a na-asị onye ga-ekwu. O buori ya n'isi ya. Eziokwu na ọnwụ taata, mana ọ nwụrụ ezigbo ọnwụ. Ọ gbara mbọ dịka dike nwanyị. Ọzio ndị otu anyị, ndị seti anyị bụ Chimamanda Adichie, a great writer. Akwụkwọ o dere dịka aja dị n'ala. Ngụba ha chi ga-eji chi ga-abọ. Nwa na onwe nke m n'obere ọnọdụ nke m nwa bụ nwaanyị izizi n'obodo anyị a tụọrọ ugo na reliability and maintenance n'ụwa n'obodo anyị abụ Nigeria. Na mpaghara ụwa niile abụkwa m onye izizi nwaanyị ma nwoke ma onye isi ojii ma onye isi ọcha tụọrọ ugo na lubrication management. Mana ọ bụrụ ya ka anyị ji anya isi. N'ihe nwaanyị ji anya isi bụ kedu mmepe nwaanyị wetara n'obodo ya, kedu ka nwaanyị si wee nyere obodo ya aka, nyere ụmụnne ya, nyere ikwu ya na ibi aka. Maka na onye bịarụ n'obodo ọ bịara fụ mmegbu dị ebe ọ nọ, ọ ga-achọ ka ọ ga-esi dozie ya bụ ọnọdụ. Nọ ihe eji wee kee ya ka ọ wee bịa. Ihe eji wee kee nwaanyị abụrụ ka anyị bịa yie push-up
ọ bụ iru nke a ga-etocheto na-eru na ukwu, ma ọ bụ kwụnyeche mbọ nke ga-adị ka amoosu ụtụtụ, ma ọ bụ iji eje bute ọgba aghara ịbanye tụkọ isi ọnụ ejide nwanne na nwanne tikọta isi ọnụ maka na anụ batara gị n'ụlọ. Ọ bụrụ ya n'ọnọdụ a ụmụ Igbo nọ tata n'obodo anyị nwa bụ ụmụ nwaanyị ka ọ dị ala. Ana m asị nwaanyị ọbụla bụ ebe ọbụla ọ nọ na-ege ntị, ana Igbo asagokwela ọkụ na kịta na nwaanyị ọbụla bụ nwaanyị na bụ onye Igbo na-enwero ka ọ ga-esi wee gbaa mbọ ịfụ na ọnọdụ anyị gbanwere wee dị mma. Ọkụ ụkwụ na ala Igbo, aja ala Igbo ya atụ ya na-anaba ana na-ajụ ihe ọjọọ. N'oge agago mgbe anyị ga-etukpuru na-ekiri n'anya na be nna m ebe m nwa si wee pụta. Ama m agha nke m nwa na-ebu ka m wee fụ n'obodo dị mma. Nwụrụ ka m na-emenya bụ ihe ezigbo ọnwụ ka ọ bụ na-abata m wee fụ na ihe ọjọọ dị n'obodo wee sị ka edozie ya. Mana achọrọ m ka anyị ncha wee mata na ọnọdụ ga-adịrị egbe mma. Ihe kachacha ihe ọjọọ niile emere anyị n'ụwa bụ na ezochiere anyị onwe anyị na anyị amara onye anyị bụ. Anyị wee na-ebitọgharịzi aka. Ndị nke anyị uche bụ ndị nke anyị ga-eme ihe ka wee kpọzie ọba ha mkpọkọrọ agbata obi wee were ya wee na-ekporo n'afịfịa. So na nwaanyị bụ ife, nwaanyị nwere ihe dị iche ọ ga-eme n'ọnọdụ anyị nọ tata wee fụ na ihe gbanwere. Ọ bụgodoro mgbe gboo nwaanyị na-agba ọtọ mịa bụ na ụmụ ya liri nri, mịa bụ na di ya pụta n'obodo amara ọ dike ka ọ bụ. Mana tata ọ dịrọzi otu a, ebe anyị hapụziri akpụkpa wee na-akọ akpụ. Aga m enye ndị ọzọ ohere because na nsị ka nkwube chi ga-eji ma chi ga-abọ. Mana ọ bụkwa na anyị nwere ụmụ nwaanyị n'ala Igbo, anyị nwere ọtụtụ n'ime ha. Andị ọnya ka m na-asị ndị a niile zochele ezo na-ekwere apụta. Mụnwa apụtagokwe na asị na osisi pụtara ife adịghị ekpu ụgbọ. Ada anwụ Igboro na-abụ mmadụ afọ ọkwa na ike igbo ma aka amụbeghị onye ọmụ. Ezighe na sọsọ ya ga-eme bụ na a sị na mmiri mara ugo asago ugo ahụ. Ụgbana a na-echite m uru ma nke chitere m ka mma. So na ihe m na-ekwu bụ na ma ndị nna anyị na-ebe ana m ayọkwa unu maka na ihe m bụ tata bụ nwa obere oge mụ na nna m nọrọ tupu o wee rapụ ụwa. Mgbe ọbụla okwu nna m kwuru m na-akụ m mgbịrịgba na ntị, mma na-ayọkwa unu nwa bụ ụmụ nwoke nọkwa ebe a tata, ụmụ nwaanyị unu ndị nwaanyị, unu gbazikwa ego unu ka ha wee nwee ike wee kwupụta wee soro wee fụ na be anyị dị na mma. Ana m ekene onye enu na onye ala si unu n'ụbọchị ya amala anyị mma. Unu malụ dat na ụdara nwere ike mmiri ga-enwekwa ike nju. Ọ bụrụ na ụdara amịrọ egbe ama mbịa na ya, anụmanụ dị iche iche ama mbịa, mmadụ ama ntụ osisi na ya. So n'Igbo bụ ụdara nwere ike na-amị oke mmiri. N'ọnya bụ ihe bụ ahụ ụfụ a niile. Ije n'ukwu ụdara onweghị ụdị okwute ịma mfụ ebe ahụ, nwere ụdị osisi ịma, onweghị nta na imoro ka ịma mfụ. Mana o mere ụdara ya amịkwana na mgbe oge ya ga-eru. N'obi ka anyị ga-ejisi ike na otu aka ọ dịrị njọ na ọ ga-adị mma. Anyị nachikwa enu ka ndị nna anyị ha si ebi ndụ. Anyị naghị otu ahụ ha si ebi ndụ, ọ ga-adịrị anyị mma. Mana anyị bịa na-agwọkọ ndụ ndị obodo ọzọ na ndụ nke anyị, ihe aka na-aghasa
otu a nnọ kịta akpụpụtago m mkpụpụta ọfụma mmadụ ada azụ ụfam mana ọmụnwa bụ mmadụ dị ndụ izizi zara ụfam daalụ isi unu dị ije daalụ na ọ ga-amala anyị na mma tata wee eke bụ ife ya achake ọgbakọ anyị nwere tata ga-eweta ife pụrụ iche na ndụ ụmụ Igbo n'ụwa niile gbaa gburugburu a sị m ka ọ dịrị onye enu na mma dịrị onye ana na mma n'afa Chukwu okike abịa ma na aja ise ụfam oke nwanyị ụfam unu afụgoni ya oge m na-agwa unu na onye a na-abịa ikwu okwu abụrụ obere mmadụ kịta unu afụgoni ife nji wee na-akwanyere onye a ugwu n'ebe dị iche ị na-anya ịfụ na ife na-enye m obi aṅụrị n'ife anyị na-eme anyị ahụ bụ ife nji wee chọọ ka anyị gbakọta ọgbakọ anyị gbakọta na ndị ife anyị na-ewuta n'obi cheli na ha kwuo ihe ha kwu anyị eje ewebe iwe bebe akwa mana ịfụrụfụ na mmiri malụ ugo gazi bịa wụzie ugo arụ o mezi anyị wee bọpụtabazie ife anyị bụ gụbazie onwe anyị okwu odomanya na nwaanyị ọbụla gelụ ntị n'ife ụfam kwuru kịta ọ bụ na o nwere ka isi wee nọbue na-adịrọ mma ịnọghalịa gezi ọ bụrụ na achọkwa m ikwu nke ga-etinye m na nsogbu mana ikezi ọ bụ na o nwere ka mbọ gị si wee dị ọ na-agakpọ mmadụ anya ịmanụ ma nje maazị Ezeoke ị na-emechi iru gị ọkwanye masị m kwue ọ bụ na dị mbọ ya ewetara anyị ihe ọma ya kwunyekwuo ya mebi ya n'isi biko mana ọ bụ na ọ ga-ewetara anyị ihe ọma fine ma ọ bụ na ọ bụ na ọ dị mbọ ga-eme nnọọ ka anyị nweta ihe anyị na-achọ please go ahead nke ọ bụla ị ga-eme ka o mee ka ife a na-eme wee nwee isi biko jisi ike mana ịbụrụ nwaanyị bụ na ị na-adọ na-eche ka ụmụ nwoke mee o nwere ihe ụmụ nwaanyị IPOB melụ mbọsị nwanne anyị nwoke bịa n'ụlọ ikpe ha mee ka ha kwukata egwu asị ha na ha ama njebe ha chọrọ eje ha yipụ akwa n'okporo ụzọ meru wee na-asị na onye maalụ ife afa mee onye maalụ ihe ọ pụta ama nkwe ka nwaanyị weluo iwu otu ahụ mana ka anyị na-agụgụ n'iru daalụ nwada mụna Chimso Koye m ga-akpọbata nwanne anyị nwoke bụ maazị Tochukwu njenje midia maazị Tochukwu Ezeoke ka ọ bịa gwa anyị okwu otu anyị ga-esi wee ghọta maka na oge ndị a na-ekwu ife a na-ekwu ọ ga-enwecha ife ụfọdụ pachọ ikwu fa na-agwara anyị mana onwekwa n'otu ụfọdụ n'ime anyị ga-esi na-afụ okwu ahụ mana ọ dị mma na anyị na-afụ ya n'ụzọ ga-abala anyị uru pro just ka mmadụ ma ife na-arịa mba so maazị Ezeoke kọwala anyị okwu maọbụ tụsaa ya otu isi amala atụsa okwu ka anyị fụ ife ụfọdụ anyị ada afụ wee ghọta ife bụ ọnọdụ anyị nọ ya n'otu ekwesị isi wee ghọta ya maazị Ezeoke nọ nwanne m nwoke bụ Chidi Udodilei ekene a sị na ekene imi n'olu isi arụ okenekwa ya bụ ike nyụrụ anyụ na mma ekene ndị kpọtara kenekwa gụnwa na onweghị sibelu ya bụ ite na ara arapụ ọkwa n'isi aka were abụọ olira wee bụrụ na dịka isi wee jụ m ajụjụ ndị kwuru okwu ekwusigo mana o nwekwa na ife ndị be anyị na-abụ emesịa na-ekwu asị na ọ bụrụ na ekwusịa ka alacha ya ọnụ ka nlacha ndị kwuru okwu ọnụ
mma ebidogodu na ihe bụ ihe anyị ji wee nọrọ ebe a na mgbede a nke bụ na o nwere ka esi wee sị na akwa bụ anyị na-atụ egwu mgbe sị na gịnị mezi na ọ yara atụ egwu ịfụkwa ka ya bụ ọdụm dị na ya nọ ihe ọ nọ bụ na ọ bụrụ na ime yọrọ adọsa anyị o wee bụrụ ya mana ọ bụrụ na anyị kpọchighị onwe anyị azụ ka anyị ghọtakenụ ihe na-eme anyị. Prọfesọ Isi-Agu onye emesịkwa ọvụ ya bụ nkata ala ebe a emesịa ọ ga-echighata ọ ya aga nata mgbe ọbụla mụ na ya na-ekwu okwu ọ ya bụ onye ọ ya bụ gị na ya kwụsie okwu ị na-asị na amarụ na enwelu ebe Chukwu bịa welu amamife kasị amamife dobe ọnọrọ anyị n'iru n'ọlụ ndụ na-agba mbọ ka Chukwu mee ka ọ bụrụ onye ga-abụ mbọsị onwe mbọsị anyị chọrọ ya acha anyị aka eme nke anyị aka eme nke ọzọ na anya malụ ọ ya dị kịta ọ ka ya agha ata azụ o wee bụrụ na okwu m na-ekwu bụ na mgbe ọ na-agwa anyị amarụ m ọtụtụ n'ime anyị ọ ghọtasị ife okwu na onwe ndị si Haiti wee bịa ana Igbo ha ji eme DNA test jee nyochaa onwe ha wee sị ha na DNA ha na ebe ha si ha wee bịaba ana Igbo wee jee Enugu ebe ha si ebe DNA kpọgalụ ha wee na-ana wee pụta ndị Amerịka wee sịva kedu ife vajele ebe bụ ime wee gbakọta ya bụ okwu o wee lue nke iji wee sị oke ikike unu ji eme njem nke ndị oyibo na-akpọ visa anyị ga-akagbu ya maka ebe unu si. Ihe m ghọtara n'ihe ya bụ onye ọkammụta na-agwa anyị abụghị sọọsọ na ọgụ anyị na-anụ bụ n'obodo anyị fụrụ onwe anyị kpọrọ Naijiria na ọgụ anyị na-anụ gafe ebe anyị fụrụ onwe anyị chighata azụ ebe anyị fụrụ onwe anyị taa juke na onwe gị ajụjụ emesịala elekshọn mesịa ndọrọ ndọrọ ndị Igbo bụ ndị na-azụ afịa ma nke bụ ezigbo afịa malụ nke bụ ajọ afịa wee fụ afịa bụ a na ileziva wee sị na nke bụ abụrụkwa ezigbo afịa na famango dịka ndị oyibo si agụ ndị na-agụ maka onwe ọtụtụ n'ime anyị ga-abụ agụkata anụ ọgụgụ asịsị chọba x si chọba y ma na ya bụ ọnụọgụgụ aghụghọ abagbu ya mana o wee bụrụ na ị na-anya asị gị na ndị tụnyelụ m vote nwelụ nke ndị oyibo na-akpọ 5% ndị nke ọzọ tụnyelụ m ọ bụrụ 97% na onwe ka m ga-esi mee ọnọdụ ndị nyelụ m 5% wee na-ene anya kedu ndị bụ ndị avụ mmalụ ya bụ 5% wee rapụ ebe anyị jee ọ bụrụ na anyị malụ ihe nji ebitụla anyị aka n'ihe niile a bụ na ọ ka bụkwa ofu isi agụ ahụ ka a na-ekwu maka ya wee lue mgbe a na-ekwu okwu onye isi ndị Bureau of Conduct Court bịalụ igo ebe a na-ele fonu na Abuja okwu wee sebe ndị ha na ya nwe okwu onye ọ mara ụla bụ onye Plateau nke dị na Middle Belt ọ bụrụ onye Igbo mana ka ị wee fọ dịka ihe Chinua nna anyị ukwu Chinua Achebe kwuru na ọ na-abụ ihe ọbụla dị na Naịjirịa onwe ebe ọbụla enwe nsogbu sọsọ onye Igbo batania ịma na ndị ọzọ niile atarapụzi ya ife nsogbu enwe achụba onye Igbo o wee bụrụ na onye bụ otu ihe ahụ bụ ihe ka na-emenụ maka na mgbe mmadụ ga-anọsịa wee sị
rapụ ife niile ọfụ ume n'afịa wee sị o na ihe melia n'afịa bụ na o nwere atak na ndị melia atak bụ ndị a na-akpọ Biafran boys. Ofu ihe ka ọ bụ na o kwuru na ihe a bụ Igbo boys. Gịnị ka ọ chọrọ ime? Ka obodo niile nọ na Naịjirịa wee iwe wesara ndị Igbo. Ikpupụ ya ebe ahụ. Nke iluta nke tata bụ na DSS ga-asị na ọ dịghị mma ka nwanne anyị nwoke were akwa mụ na gị were bịa ụlọ ikpe. Wee jụọ, mgbe Abiola, anyị ma ihe federal gọọmenti kwuru na Abiola mere, amara m ma onwe onye n'ime unu ya lụta ụdị akwa oyi. Mgbe late Chief Sage Obafemi Awolowo na-eje n'ụlọ ikpe, ofu okwu a ka a na-ekwu. Okwu a na-ekwu gbadoro na treason. Ọ bụ ihe federal gọọmenti kwuru, ihe emere. Mana biko nna asị, kedu na akwa oyi mgbe nke a na-eme? Ọ ga-abụ ndị ọzọ mmesizie ife, ọ bụrụ na maka ya bụ asị mana asị na asị akpọrọ nne na-efe nwa, ọ wee bụrụ maka ya bụ asị akpọrọ anyị ka a ga-eji wee sị na ọ bụrụ na eyila akwa wee bụrụ dịka ọ ga-adị. Otu aka ahụ, ọtụtụ n'ime anyị ma mgbe anyị na-abụ na-eme ma ihe onyonyo m na-ekwu na abụ m onye dot and na onye ọ dịghị mma, dịka nwanne anyị nwoke na-agụ egwu ọsị na ọ bụrụ na ọ na-eweghị iwe gị kụọ isi na wọl. Onye ọ dịghị mma, gị nwekwuola ya mgbe na-adịghị anya. Onye ọ dịghị mma, ọ mara transfọma ebe nwere ọkụ, ebe nwere full current, ọ bụghị ebe nwere half current ma quarter current. Ọ mara ebe nwere full current na-enweghị fence, ya banye n'ime ebe a jee makụọ ya, kụọ ya mba, ihe ya na ya jeta. Ọ bụrụ na iji kpokọta okwu mbụ na anyị ga-akaba ahụ dịka ndị Igbo ka anyị ghara ịdị isi ka ihe a kọrọ anyị. Ọ bụrụ na o nwee ihe anyị na-eme, maka na a sị na nke onye na-eme dị mma ya jidesie ike. Nke anyị na-eme dị mma dịka ndị Igbo, anyị ga-ejidesi ike. Isi ọdụm, ụfọdụ na-akpọ ya isi agụ, mana isi ọdụm bụ akwa anyị na-eyi. O nwere ihe ọ na-agba ekwukata, ọ na-ewute m. Ihe o ji ewute m bụ na isi ọdụm na-eyi ndị mmadụ egwu. Ọ na-ewute m na anaghị arụ n'ala Igbo. Enwe bụ ebe anyị ga-agbado anya. Kedu ka anyị ga-esi mee ka ihe anụnwa bụ nke anyị na-eyi bụ nke na-eyi egwu, ka anyị ga-esi hapụkwa na iwere ego anyị na-enye ndị mba ọzọ? Kedu ka anyị ga-esi bido lụbịa n'ala Igbo? Okpu mmemme a na-ebu, nke ndị nze na ọzọ na-ebu, adịrọ arụ ya n'ala Igbo. Na Czech Republic ka a na-arụ ya, alụsịa ebubatala anyị. Ọ bụrụ na ndị nna nna anyị fa emetere ya, ọ bụrụ na ndị nna nna anyị fa amụrụ anya, anyị nwa ga-amụrụ anya. Maka na ihe a bụ ihe niile ọ ga-abụ ọ bụrụ na anyị bido tụlebi ya. Kedu ka anyị ga-esi bido ihe a bụ nke anyị? Anyị ekwetago nọ nke anyị ka ọ bụ. Anyị ga-ebido malụ ịtụ anyị ga-esi na-atọghị ya bụ ngwugwu. Ọ bụghị sọsọ nke ọjọọ ka anyị ga na-ebubata. Akwa anyị a, anyị ga-enye onwe anyị oge. Kedu mgbe anyị ga-eji kwụsị na anyị ga-ebido na-ego ya na mba ọzọ? Okpu anyị a, kedu mgbe a ga-ebe na anyị ga-ebido lụbịa ka anyị na-ekpu ya ebe a? Ụmụ ihe niile a bụ ihe ọ ga-abụ anyị bido tụnyebe ya ọnụ. Mana dịka iwe
ma ọkwanụ dịka ntachi anya ndị ọ bụ anyị na ha na-atachila anyị afọ ime ara ekpudi ya aka maka na ndị ụfọdụ na-abụ asị o na ọ na-abịa ịbata n'ala Igbo anyị na-ara enye ndị mmadụ shọp ebe ha na-azụ asụ ya sị ma oke ọ na-abụ elue na Ghana anyị nwe abụkwu ndị Igbo arekwa enyekwa unu shọp ebe a na-azụ afọ anyị jee na Cotonou, anyị jee Ivory Coast, anyị jee Germany, anyị jee England, anyị jee America, anyị arekwa enye unu maka na anyị bụ the light. Ọkụ enweghị etu ị ga-esi mụnye ọkụ dobe ya n'okpuru akwa unu ga-agba ọkụ kama na ihe m na-agwa ndị abụ anyị na bụ na o ji onye ji onwe ya na onye ji ihe nwata weni aka enu mgbe nna nna anyị baka unu ji weni aka enu mana mgbe anyị nwa umegide na ọ ya wetu ya n'ala maka ya bụ aka ọ bụrụ na unu si na ya bụ aka na o rubebeghị unu na unu ya ewetu ya anyị akwanye unu ọkụ n'ike na ya bụ aka na anyị ewetulili ya na ya bụ ive luela anyị ọ nke anyị ka ọ bụ na anyị eweli ya ụmụnne m ya ka dịgole lev otu a ka ọ dị m ọ kara m n'ọnụ. Thank you. Maazị Ezeoke ọ sị ya ka dịgode ele ọ dịkwa nke ọzala ka ị na-asụ ife a mana dike banye na awụ Igbo bụkwa na otu na anyị na-asụ n'imi na ọ nwụrụ nke mara asụ Anambra, asụ Enugu, asụ Imo, asụ Abịa na ọha ncha bụ ofu. Echizula echizu daalụ nwanne m nwoke anyị ekele gị maka ezigbo ọrụ niile ị na-alụ n'ebe ndị be anyị nọ daalụ ndị be anyị olubegokwa n'oge anyị ga-eweta ọgbakọ anyị a na njedebe maka ogologo okwu adịrọ n'ụka mgbe ọgbakọ anyị gbakọrọ ọ bụrụ na ọka anyị wee kọwasịa ife niile anyị bụ n'obi n'ofu mgbakọ a kama na ọka anyị wee nwee ife a na-akpọ rekọd ọ ga-abụ emesịa iwee jiri nwayọọ agbapụlụ gị mmiri jee ewelu bọket gbapụlụ gị mmiri n'ebe ị na-awụ arụ ijee ebe a wụsịa arụ na-achịta azụ ị bịazie mmalụ ọgọdọ tinyezie ife anụ anyị mere wee na-ekili ya wee ghọta ife anyị na-ekwu ezigbo obi aṅụrị m nwere dịka otu so ekwue na mbụ mụ na ụfọdụ n'ime ha na-ekili ihe anyị na-eme kịta chena a na-abịa ịfụ ebe anyị na-etigbu onwe anyị na-azọgbu onwe anyị na-asị kedu ife mba anyị ma onye anyị bụ so na ife anyị bịa bụ ichetakwala unu onye anyị bụ ma ụmụ nwoke anyị ma ụmụ nwaanyị anyị ga na-emekwa ule ife a na-aga n'ihu ọzọ anyị ga-eme ya anyị ga-asụ ya na bekee ka ndị anyị na-agwa mgbe ọ ka anyị ga-agwazi tata bụ ọnwa anyị ka anyị na-agwa okwu ya na anyị ji wee anyị na-echetala onwe anyị na-akwado maka ebe anyị na-aga ọzọ anyị ga-eme ya anyị ga-asụ ya n'oyibo ka ndị ọ bụ anyị na ha wee ghọtaziali na okwute niile fa na-atụ anyị na-ekpokọnata okwute a wee were ya wee na-alụ ụlọ anyị egosizi afa ụlọ anyị lugo anyị agbanyelụfa kaset wee gebezie ntị ya na mmechi aga m na-achị azụ kpọpụta ndị niile tinyela ọnụ n'okwu a fakene ndị be anyị wee mechizie okwu a aga m aga n'iru mee ya otu anyị si wee mekwuo ya na mbụ anyị ga-eji mpekere ọzọ nke a na-akpọ ya minit wee mechie okwu a mmadụ dịka Maazị Kanụ gwazie ndị be anyị okwu mmechi. Ndị be anyị ekele m n'ebe ọ dị ukwuu unu wepụtara ohere unu Maazị Chidi ndewo ime ka anyị nwee nzukọ taa ọ ihe ọṅụ nye n'ebe ọ dị ukwuu a na-enwekwa na-ekwu mgbe enwekwa ike na-ekwu na-ekwuzi ike na-asị na ọ ga-adị mma
ka anyị gbakọta aka anyị mamịrị na ọ ga-agba ọfụfụ na ihe ndị ugwu mere ka anyị ghọta na wiki ole na ole gara aga bụ nke mbụ n'ezie n'ọgwụ isi ka anyị wụ asị gị lekwa isi asị gị lekwa agụ n'ihi na ụfọdụ amara ihe ọgwụ ha ma ihe anyị nwa na-achụ ọkwanụ Biafra ọ ihe ha na-agbara ọsọ ọ bụrụ ile anya na onyonyo obi aka m ji ebe ahụ ya ihe a ga-ezi gị ọ Biafra lekwa ihe a na-ezere n'ihi na ọ bụrụ na ile Biafra coat of arm the original coat of arm ihe ga-ahụ ebe a wụ m na nwoke Igbo ji arụ n'aka ha na-achụ andama mgbe ọ bụla isi agụpụta na ozi ọ na-ezi ndị Igbo ozi ọ na-ezi ndị mmadụ n'ọnwụ na Biafra andọ ihe ha na-achọghị ka ị mara mekwu Biafra nke anyị achọghị m maka ikwere ihe ọ sọrọ gị ikwe n'ime ya nke gbasara gị na onwe m abụ onye Biafra ịchọrọ ịpụta ịzara aha Biafra gazara ịchọrọ ịzara aha ndị Fulani zara nke gbasara gị mana mụ onwe m abụ m Biafra ezinụlọ anụ bụ Biafra ọ dị n'ime ọkwa ndị anyị wụ anyị ga-anọchitekwa anyị ga-eme ihe kwesịrị anyị n'ime ma ruo mgbe Chineke kpọrọ anyị ọ ga-adịrị onye ukwu na mma dịrị onye nta na mma ndewo ise daalụ nwanne m nwoke nna m ukwu prọfesọ Anthony Ejiofor biko kene ndị be anyị gwazie ha okwu iji wee mechie ihe anyị na-eme ndị be anyị ekene m unu Igbo abịa Igbo ekene m unu ebe onye anọ na ozi ekene ụna ka m na-ekene unu a sị na mbụ otu n'ogwe agba abụ otu n'ogwe ọbụsọ ogwe ka apịala akụ ọbụsọ ndị Igbo ka ewepụtalụ ndị alụ a abụrụ kanon foda otu aka ka ọ dịba njọ iwechi ndị gwara ụmụ ya ọ ga-adị mma ndị Naijiria na ndị ọzọ dịka prọfesọ Isi-Agu wee wepụtara anyị kpeghalụ ndị Igbo etu a na-asị na arapụla ike nyụrụ arọ jee ka isi ọkpọ onye mezie alụ ebe omena asị nọ ndị Igbo anụ ọ ga-adị mma dịka Tochukwu si kwu onye debe ife nwata n'elu akalobi ọ ga-ewetu onye a na-ekwu maka ya nwee ihe ọ na-eme ọnya ka eji n'eze anyị mana ọ ga-ebido n'ime onwe anyị mala onwe anyị ama na anyị bụ ndị etu a na-asị na ada atọ ọkpa nsịkọ n'ụlụ memekatawelu nsịkọ ọkpịa tii na ata anya ọ ga-emeli kọkọrọ mmadụ ga-anụ maka ya ya na Igbo ga-adị Biafra ga-adị Nnamdi ga-apụta nwere onwe ya ndị Igbo ekene m unu daalụnụ daalụ ugbu a ka m kpọlitazịa nna anyị ukwu prọfesọ Chidi Osuagwu ka o kene ndị be anyị na ozi mmechi Igbo mma mmanụ ka m laghachikwa azụ n'akwụkwọ ọtụ o kwuru n'akwụkwọ ha sị ndị Igbo abụghị ndị a na-akwanyere eme ihe na-achọghị ime ha nwa mkpi nwaanyị a na-apụ ha aga ahịa iwelewe ha etu ị ga-apụghị ya ike agwụ ma ihe mmeghasa ma ịma oge Samson na-akpa ike Israel ndị Filistia agba ọsọ agba elu agba ala Filistia ụdị ihe akpọrọ Palestine ugbu otu ahụ aha otu ndị ya o rule ma Delilah kụrụ isi onye si
ya bịa kwee something mgba meghe ndị Igbo ugbu a ma ike ga-abụ onye omekome n'ihi ndị anyị na ha meghe ihe ewu ndị mba dịrị n'ala ndị isi ojii chesọ ọ ghọọla ala ha bekee akwere ha ukwu oge ha na-abịa na nsọtụ n'ihi ọwụ na-adị Naijiria ile anya na Mali ile anya na Guinea ile anya na Burkina Faso ọgụ dị ha na ile anya na Central Africa ọgụ ezuole Fulani ahụ tie ha ekwughị ha akụkọ ha aka kama ihe m ga-eme ka ndị Igbo ghọta ahụ ihe ndị agbata obi imega anyị wụ ụjọ dị ha ma nwee ihe anyị ga-ime maka ya lihila afọ 1791 ndị isi ojii niile gbakọrọ n'ime ọkụ ọhịa agụ iyi bịa hazicha mba niile wu ndị isi ojii ile Afrịka bịa sị lekwe mba ala akpọ Igbo ha pụrụ iche maka ya ndị isi ojii niile anyị wụ Igbo adịghị onye ga-enwefu ka aka ji agụ gbadabịa ụgwọ ọwụ ihe ọkpụ ọwụ ihe ọyọrọ ọhụrụ ehi ọkwa aka agụ ga-eruchi n'ihi a na-asị onye akpala nwa agụ aka n'ọdụ ọ dị ndụ ọ nwụrụ anwụ dịkpara agụ akala ọdụ ha wuru ewuru ndewonu daalụ nna m ka kpọbatakwa nwaada oke ada mụ na ka ikene ndị be anyị dịka anyị na-akwadozi ịkwara ngwongwo anyị pụọ n'ebe a. Igbo mma mmanụ ka anyị na ha akwado ịnakpụ ihe m nwere ịgwa ndị be anyị ike n'ụlọ abụrụ ike onye rere nwanne ya mụrụ na onye ahụ o resiri nwanne ya enwerekwa ihe o ji nyanwa wee kpọrọ ịbụ onye Igbo ịbụ onye Igbo o nwerekwe ihe imegidere ka ịsachapụ ya mgbe na-asị ndị a tinyechara aka enwe n'ofe wee na-aghatọsị ala Igbo wee dunyeru ndị mba ndị iro ukwu wee na-egbu wee na-aghafusi ọbara n'ala Igbo unu kọnatakwa na ọ bụrụ ndị be anyị tata bụ gboo mana ana m eme ka unu malụ n'ala Igbo ga-ajụkwa unu ju generation unu yet unborn unu na-atabịa tinye aka na onye afụrọ nne gị na nna gị n'anya ama mfunata gị n'anya mana na-eme n'ala Igbo kịta na-agba m anya mmiri and mụnwa have not come to terms n'ụmụ anyị bụ ihe batalụ bụ agha wee batabe nna ha mana m wee na-asị na ndị na-anụ olu m n'ikuku n'abalị a ka ha wepụ aka enwe n'ofe bifo na-agha aka mmadụ maka na oge na-adịrị anya anaghị achụba ọsọ anyị nwa bụ ndị pụtagokweru n'ife ndị nna nna anyị ha ji
wee sị ka mmalụ ka e wee kpokọnetebe anyị n'izu a ka anyị jisie ike were ofu obi onye agha na nwanne ya onye nwanne ya mere ya gbaghalụ ka anyị na-achụ ihe anyị na-atụ na a sị na onye ruru ebe ọ na-eje na ọ na-ezu ike ọ ga na-ejekwe ruru ebe ọ na-eje wee sị unu biko ka anyị jite aka ọnụ hapụ ekworo na ntamu ọ bụ nwa Okeke ga-abịachi ya n'izu a ka ọ bụ nwa Okafọ onye ga-achị ya chịa ma ka anyị nwere onwe anyị ka anyị mata onwe anyị malụ ebe anyị si malụ ndị anyị nyere onwe anyị aka ike a niile anyị ji ebuso onwe anyị agha anyị wekwere ofu ntakịrị n'ime ya ijikọta onwe anyị ọnụ ga-adịkwa mfe n'ọhịa nsị ka ngwa Igbo ebe na onye anọ na anyụkọ mamịrị ọ n'ọgbọ ụfụtụ onye ma nke oge ma ọ bụrụ egwu ka ị ga na-akụta ị na-akụtarụ ndị nke na-bụ ụzọ agha ọ bụkwarụ na aja ka ị ya na-agba ị na-agba ọ bụkwarụ n'okwu ka ị ekwu ị na-ekwu ọ bụkwarụ ndị ga-ede ede ị na-ede ọ bụkwa ndị iji ọkpa ọkwa na ego otu ọbụla unu pụta ka anyị marụ na anyị nwa tata abụrụ ọzọkwa maka anyị na-akwụ maka ndị so anyị na-azụ biko ọgọ anyị ha mere ama mbụrụ anyị ihe ebe ọ ga-anọ bụrụ anyị ihe arụ ka anyị nwakwa ịbịa kịta wee chịrị aka tinye na agaja wee kpara isi asịna wee kọrọ akụkọ wee soro ụzọ biko Igbo ụmụ nwaanyị onye ọbụla kinye na chefuo ka anyị marụ ka anyị esi tinye chọba anya bụ ewu ojii bifo chi a na-eji Igbo mma mmanụ nke onye chiri ya zere demenụ daalụ Ọkada Nwachimso Okoye Pam Maazị Tochukwu Ezeoke ọkwa na ichie ka ị bụ ichie Ezeoke bụ kene ndị be anyị na mmechi ndị be anyị ekene m unu ịma na asị na chi jie n'ụka n'ilu azụ ọgba mgbada ji wee bụrụ na ọgbasie egwu bụọ ike ma na ife ọ mụtakwa n'egwu agwụgwọ nke mbụ dịka ibie na m ga-ebidogodi na mgbe a na-ekwu asị na a na-ekwu ọnwa mgbe a na-ekwu okwu akwa gbasalụ maka Isi-Agu maọbụ isi ọdụm dịka anyị ti wee malụ na anyị ga na-ekwukwa ọzọ dịka ibie nke a na-akpọ Akwete na ihe a bụ ihe nna nna anyị bụ ahụ Igbo ihe a bụ ihe ebidogo lụba n'ala Igbo tupu ndị bịara abịa ewee bịa anyị ga-akaba arụ wee na-eneba anya ebe ahụ welu mmalụ na-enye aka ka ya bụ ihe ghara ịna ọzọ dịka ịbịa dịka nwanne m nwaanyị si wee kwu biko nụ ụmụ ibe eji m ohere a na-ayọ anyị na mmadụ ama ndị isi ka ihe akọrọ na agwọ nọ n'akịrịka n'ala Igbo nọ na onye n'ime anyị nọnụ na o nwelu ka ihe na-eme n'ala Igbo anyị si malụ ka o si eme biko nụ na anyị ga-ewepụ aka enwe n'ofe a tupu ọ ghọọ amadụ maka na ala Igbo na-achọzi dịka ihe a na-afụ mgbe mbụ asịrị na ihe a bụ ihe na-eme na North East mgbọsị ọbụla mmadụ etete n'ụlọ a ga-anụ egburu mmadụ abụọ egburu mmadụ atọ ebe n'ebe wee gbuo tata na Anambra steeti n'obodo nke a na-akpọ Ebenebe dị n'Ọka North ebe mmadụ 20 nke ndị oyibo na-akpọ 20 bụ etu a ka ha si wee na mmụọ na ha jere ịkwa akwamozu biko na ya bụ ihe alụ na-eme bịa ihe ndị oyibo na-akpọ juxtaposing ọ bụrụ na anyị bịa tụkwasị ya n'elu ya ka nsike na anyị tụnekene ya anyị bụ ndị a na-eyi egwu dịka ọha obodo na be nna ya ka ọ ga-ebido n'ụba ya bụ ọgụ eche m ihe dike na ọ bụ na dike ya eje chọlụ n'ilo ka ndị ilo ghara ịbata ọ bụkwa nnọọ ndị ilo batara n'ala Igbo gịnị ka dike ga-eme dike ga-eje chọọ kedu ka a ga-esi n'ilo bata n'ala Igbo
biko ụmụnne m ana m asị anyị ncha na-asụ ọ na anyị kwa ụkwara ọ bụla ofu na ọ ya amala anyị mma dịka ndị ichie na ndị egede si wee debe anyị etu a ka m ji esi wee bịa ma ndị na beva otu ụkwụ a unu ga-eji wee na ọ bụla afọ na-abụ n'ebe a bụ ndị diaspora emebe riot na maka obodo oyibo asịsị ya ka ụkwụ o ji bịa ụlọ ụkwụ bụ na ịmụrụ na alụ eme o wee bụrụ ya ana m asị ya ma ala anyị na mma daalụ maazị Tochukwu Ezeoke okwu gị amaka ya bụ okwu aka site na nwanne anyị bụ Munachimso Okoye wee bata n'ebe nwanne anyị nwoke maazị Tochukwu Ezeoke nọ. Okwu aka m ga-etinye okwu ahụ ọnụ ebe dị mkpa ọnụ ndị Igbo ndị maara ife anyị adịghị eme ife anyị ga-etinye anya mara ebe mmiri si wee banye n'opi ụgbọ maka na ife a na-afụzi abụrụ otu esi wee kpaa ya bụ nkata ya bụ nchọ ka ndị na-ege anyị ntị malụ na okwu anwa anyị ama arapụ ya maka na onye ọkụ na-agbabi ya a na-achụ oke ife ka nte ọpụta nte n'ọnụ ọ ga-amụ ife ọ ga eji m aha mmadụ niile kwanyere anyị tinyere aka n'ime ka ife a nwee isi eji m n'aha onye mụ na ya na-emekọ ife ọnụ bụ lọlọ ezigbo ogolimalụ obi di ya Dr. Erika Uchenna Nwanyanwụ wee na-ekene onye ọbụla bịara ebe wee na-asị unu biko mgbe unu ga-anaghachi n'ife unu rapụ wee bịa wee laa anyị na Chineke na ya eme ka ife ọbụla unu na-eme na-agala unu chiriri werere mgbe ọzọ anyị kpọkwala unu zakwa anyị okwu anyị kpọrọ unu biko ọ ga-adịla onye iru mma dịla onye azụ mma Igbo kwenu Igbo kwenu Igbo kwenu hey Maazị Ezeoke akwa nkwu ọkwa nwe ama mkpọli ebe a ka onye na-eme ụmụnne ya ama eziokwu biko ekene m unu daalụnụ ka o mesịanụ Kachifonu daalụnụ